Bobby working every morning, but the man German as now. Koya China as a no person Katara. You can one work on no crop no Kwanyo, as well no number 1 2023. After go west called Isaac Kalantin, Alusi Gakanantin, Mando Timbu. No Kevan Van Famana do Karan on your Bonabalogia, especially Ezekiel. I know about one does not mean Yanabia, agwu cookies like Yanabia, another go answer if they cut on one leg. Okay. So Jpac is explain no course we have Nangamakana. The video be bega viral. Ebe Ezekiel na se no yawa. Wala Alusi go na phone your biko kabapata Jpac ma no Ezekiel boy na enwelo Jpac anu kuma kana cholo enyi ya moto. So Jpac after Zakita we na ase nwanna. Wala gutinga na dimkpa na ibi ahụ kwanụ n'ọnụ biko dododo na onye li ajụ ya bụ onwe biko na neno video Jpac mere regarding that talk aya bịa channels video m na-eme kịta bụ maka my brother nọ Ethiopia a na-akpọ arụsa na akụrụgba mgbam Ezeikuku Ezeikuku biko ị na-anya efu na all this while ị na-eti my pictures in a negative aspect na-ekwu ihe ọjọọ maka mụnwa atụpụrụ m gị ọnụ because na we are brothers and achọrọ m ibupụta gị n'ama mana ị na-epushu m ka m bupụta gị n'ama and mbupụta gị n'ama you will regret it. O nwere ife ị na-epost na social media na reply mmadụ this and that but I will come to that one anyway. Ị na-akọwa that na mo sign undertaking which means your gaghị na-akwụghị ụgwọ because ọ na-akwụghị ụgwọ evidence juru everywhere mana mgbe eru na evidence agba na anwụ ọ gaghị na-akwụghị ụgwọ na-agwa gị na mo sign undertaking. Point of correction Ezeikuku, I did not sign any undertaking with anybody whosoever. Enweghị ihe ndere etiri m na private room na-enwere aṅụrị na-eri fried rice na watch Champions League that was on Tuesday. I signed anything with anybody. Uche gị dị because ndị na-efeeding with lies. Ị nọ n'oge Ethiopia onye na Asaba na-efeeding with lies na-agwa gị na ịsa. Who told you? Show me the thing asa nụrụ. Ma ọ bụ na igosi m that undertaking Chineke akpọ unu nchenye n'ọkụ. Just like video nke ọzọ imere the other time na-esi na gị nwa mere video na gị nwa mere call wee yogide ọ gaghị wee mee nke a wee release ya. Oga, listen, let me tell you, before ọ gaghị na-abịa Wednesday morning Jpac apụtago ori Tuesday na-enwere onwe m aṅụrị na Golden Tulip, na-enwere onwe m obi aṅụrị na-aṅụrị onwe m champagne na Golden Tulip hotel Asaba. Mgbe ọ na-ajụsị ke ha manage a na-agba ya na authority and power na ndị gbagotere ndị okwu na-agala ọnụ na ọha mere call Jpac pụta. So a na-efeed gị with lies, si efeed na lies ka ha wee wike cover up ka ụwa ghara ịbụ ha ọnụ ọ ka ụwa ghara ịsị ha na ha enwezighị level. I don't want to say anything but riado ka eduo onwe gị. Video even na-eme na mmemezi ọzọ, I will not do it again. Even you were na-ekwube na because na nkwute ọgaranya ka egbu mmemezi ọzọ Ezeikuku na mo sign undertaking. Which undertaking? Who sign? Wetin we sign? Gịnị ka a signụrụ? Ọ dị ka ịma ife a na-agba authority and power abi? You don't know what is called authority and power. That authority from above, authority from Abuja, that everything niile nullify ya all the cases. I cancel everything. Dọwasịa statement esi na mo signụrụ. Onye na-agwa gị na ha signụrụ ka ọ bụ onye a na-agwa gị ka o wee nwee ike wee bụ eze ka o mee ọ ka o wee nwee ike bụ na ọ bụ odogwu. Ịkpọrọ mmadụ na Monday morning, Monday evening, oru na Tuesday by 2 o'clock onye apụta, not even up to 12 hours, not even behind the counter, or in a private room with AC, furnished with bed and DSTV. Now watch Champions League. Inye onye a comfortability ị na-asị na imere bụ na nsaịnụ na akwụkwọ nsa. Gịnị ka nsaịnụrụ? Ezeikuku ọ bụ na ọ gaghị na-enye gị information uche gị dị because gị nwa all the dibia niile na-enye gị ego ị na-anara ego, all the dibia niile na-enye gị alert. Remember na ha na-esave alert gị. They are all saving the alert ego ha na-enye gị. Any day ị mepere ọnụ again bido gba ndị dibia awọ ha atụọ gị n'anwụ. Ị chọrọ ịpụta openly canvas ba for ndị dibia, pụta openly ma ga-agbakwa na dibia wall. Ịgba dibia wall ha ji alert gị.
ịgba dibịa wọl ha ji transaction gị ha ji enye gị ego kọbọ peanut a na-enye gị achọghị m ịgwa gị okwu ya my brother m gaa further than this ọ bụrụ na m na-ebupụta nwanne m n'ebe ekerekere anything ọbụla chọrọ ikwu maka mụnwa kwuo bet uche gị dị ya gbara ọgwụ gị ṅụọ ejizina mụnwa akachi cruise ọ na-eme content ka onye ọbụla ha n'ụlọ ụmụnna ya eme ịma mmarụ onwe ụlọ ama gị marụ oge ụlọ anyị sị ka anyị bupụta onwe anyị Fabian na azị amasụ you no go like me and you won't like yourself and o nwere ya ga-abụ ngwa gị nwere ike na-apụ je nwa acid esi n'ọmụ gburu gị ihe ọ bụcha gị na Facebook mere onwe gị na Facebook akpọsịna m afa ihe nji agwara ha kịta bụ ụmụnna gị na-anụ ihe m na-ekwu your parents na-anụ ihe m na-ekwu everyone na-anụ ihe m na-ekwu na m jiri gị warning n'oge don't call my name don't tag me for anything we are brothers if ị na-eme na Facebook ịpụta i were my name na-akachi cruise were my name mụ na ga esekwa okwu kama na since esemokwu ji baa gị ime bụ ever since Akwa ji wee bunye m moto since that day na-agbagharị ka agwa egbubiri ọdụ ọ gị nwa bụ onye na-esi ọnwụ ka afụ na moto aha na-ebunye heme ebi moto ebi ịgbagharịba a sị ka m jụọ gị ọ na ịdọrọ happy ma ihe ọma mere nwanne gị ọ na ịdọrọ happy na ihe ọma mere nwanne gị nwaanyị na ihe ọma mere nwanne gị na ihe ha ṅụrị ọṅụ ọgwụ ị kwesịrị ịbịa dị na inbox m anyị ekene Chukwu ṅụrị ọṅụ pọpụ champen onwe ego nwere akwere ngịsị gị jee ṅụọ mmanya jee nwere onwe gị aṅụrị mana akwabiri m moto kama ihe eso Chineke kelee na akwabinyere m moto eze iku ibido gbagharịba ọ dị sụpụ niile na akanvasịrị ụmụ dibịa niile akanvasịrị onwere onye ma onye Igbo nwere onye ma ka isi bido nwere onye ma ya background nobody knows you nwere onye ma mgbe ị gụrụ primary school sọsọ mụnwa maka ya bido primary 1 primary 2 primary 3 primary 4 gụgide gụsịa Gold Okonkwo Memorial Grammar School onye ọbụla pụta je gbaba mbọ chụba ego so ihe ji na maka ihe ndị mba wee bịa mebi ife mana ịnọchagodo Ethiopia taa apart from Facebook saga ịnọsi Ethiopia today bata ezi ikuku mana ga na-abụ ka ya eje okwu ebe jechiri ọjị. That is what you have to know. Be mature and be stable for once. ịnọsi obodo oyibo ị ka ya batakwa Naijiria mụ na ga na-abụ ka ya ejekwa chiri ọjị anyị ka ya ejekwa okwu ụmụnna anyị ka ya ejekwa ihe ụmụnna anyị ka ya ejekwa ihe obodo anyị ka ya ejekwa na họọlụ be anyị every year at the end of the year jekwa je tie ọnụ n'okwu anyị ka ya batakwa na youth obodo so emezi ihe ga-abụ imesie ịpụtazi ọ dịzie gasị na ihe ya agbazi ọsọ na village gị forever and ever. Remember na ịgbara mụnwa bụ Jpac ọsọ mgbe o yesu na ndụ gị I might be the one that will help you. Mgbe ọ ya agbaji odoro n'isi gị o nwere ike bụrụ kọntaktị m ya help gị ị na-ebe m kịrịkịrị na Facebook atụpụghịrị gị ọnụ just because na ịfụrụ ndị dibịa na-amara onye ịbụ na-amara ka isi bido na-amara ya background. Achọrọ m ikwu much rather than this. Please Eziiku emezere na m video emebeghere gị video for once. I first build your account a na-agba arụsa na akụrụgba mgbam mbuild gide akaụntụ gị post gide gị ka akaụntụ gị wee ruo 14,000. This one imepekwara ọfụ kwa I still post you gwa ndị mmadụ ha follow gị post gide gị mgbe akaụntụ ka dị 0 follower post gide gị wee ruo na this 2,000 something now. Mana ọ dị ka nwanza rijuo afọ si chebe ka ha nwaa mana ga na-abụ age mate mana we may not be age grace. Kuriado edu onwe